onye nwere nne biko lezie ya anya onye nwere nna amaghị biko lezie ya anya maka nne amaka nne ụtọ nne bụ ihe nne amaka nne mmadụ onye ga-emere m nne amaka nne ụtọ aya mma ndị Igbo kwenu anọkwa n'ebe a ịma na ịbụ onye Igbo kwe akene m ụnụ afa m bụ Omu onye buchi ibe Okonkwo Omu of Obior ama na imirikiti n'ụlọ nwe ime ụnụ n'ebe mara onye mbụ ma ị mara m mara anyị mara m na Facebook ama anọ na Facebook. So ife na-achọ ka m gwa ụnụ tata bụ n'obi dị m na nwere ọba ji ekele m iri nne maka gịnị Igbo amaka anọdụ m n'ebe a nọ kịta na-ekiri ife niile na-eme iwu. Do you know I'm very proud to be an Igbo woman? Very, very proud. I can say it now, I can say it again. I am a proud woman of only Igbo. Ordinary amaka. Unu na-anya efe niile na-eme n'ebe a, unu nwanyị Igbo riri ike. Anyị na-emesi ife ike. Anyị mara mma. Anyị na-agba mbọ. Mba. Ya ka ji wee sị ụnụ na-adị very proud ịbụ onye Igbo. Onye na-abụrụ onye Igbo bịa bi na-eme gịnị ọ na-akwa. Obi dị m enweriri nne etu anyị niile si achịkọba onwe maka ndị gọọmenti bịa si ka fa divide ya anyị si na nke a bụ Delta, nke a bụ Enugu, nke a bụ Anambra, nke a bụ Imo. Igbo niile bụ ofu, anyị niile si n'ofu utu wee pụta. Ọ ife na-achọ ka nkọwara ụnụ biko onye bụ ọbụla nọ onye ọbụla nọ anọ na anọ ya jisi ike. Asị na akụ ịkpachasị akụ n'ebe ị nọ iwelu ya n'ụlọ na asị na akụ lue ụlọ okwu onye nne. Biko nụ anyị rịọ na-arịọ ndị Igbo tata bụ anywhere you are in the world, please remember your hometown. Remember your hometown. N'ife the factory money bụ na factory divide go anyị already. Mana ife chi mekta bụ na chi chịkọta onwe anyị ọnụ. Onye ọbụla mara ebe o si. Na mmiri kewa bụrụkwa na ya bụrụ ndị Igbo. Ụnụnụ ka m kwuru ya na Facebook. Anyama bụ Igbo. Ike bụ Igbo. Kwada bụ Igbo. Ikwerre bụ Igbo. Kefa na akwa bụ ndị Benin abụ. Ebaki bụ Igbo. Whether they like it or not, we must come together in one force. Another thing I have come, I will go someday, but I am going to leave a very good legacy. Next one, we're checking Buono. Bikono, onye ọbụla mara onwe ya as onye Igbo. Be very proud to claim who you are. Don't be afraid of anybody. Our culture, our heritage, who we are, anyị bụ ndị Igbo. Ife ndị na anyị na-eme bụ ndị Igbo. Imagine we compare ife ndị ọzọ na-eme. Bikono, ọ nwekwa ọgbakọ ọzọ na-abịa anọ n'Ọkpana m. Ọgbakọ ndị Igbo anyị chọrọ inwe n'Ọkpana m. It's a conference. A na-ayọ ndị Igbo niile ka ụnụ bịa ka ụnụ gee ntị. Ndị na-asị na fa bụrụ ndị Igbo ka fa gee ntị. Anyị nwesị ndị ga-ekwu okwu na mbọsị wọ. Ụnụ nụ ka wasi wee divide anyị. Biko nụ anyị ga-echịkọba onwe anyị ọnụ n'ọdịnaya amaka. I'm very glad, very glad. Achọrọ m ịsụ Igbo maka mejara akwụkwọ. Ọ ka nsụọ Igbo be ndụ. Igbo anyị ka nchọ ịsụ. Biko, whether you understand it or not, please take me for who you are.
me for who I am. Because anyị nwa bụ ndị Igbo ekwekwana nụ ka ndị Hausa ka ọ bụ ndị Yoruba divide anyị. Enough is enough. For try go, for me go. We want to come together to join one force. Because my yo can na yo. Because we pusi go kwano kora no. Igbo ma makapa no. Dalo. Ise. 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 Igbo maka. Dalo. Omu of Obior, Ukwuani, Dalo, Oman Kamishe, Dalo.